Ajango Village nakwa n'eziokwu obodo Amaokpala dum dị na kansụl ime obodo Orumba North zụrụ n'azụ kpọtụ akpọtụ ka ndị mmadụ dịgasị iche iche gbakọrọ maka mmemme imerube ọmalịcha ndụ nke Odoziakụ Caroline Nwankwo-Ikwueto biri n'ụwa bụ onye nke hapụrụ ụwa n'abalị 8 ọnwa Nọvemba 2022 ka ọ gbachara afọ 92 ewee nie ya dịka ọchịchị obi si wee dị. Mmemme akwamozu ya ahụ bụ nke malitere site na Jamisa dị asọ achụrụ na St. Andrews Catholic Church Amaokpala, ebe ndị ezinụlọ ya, ndị ụkọchukwu, ndị enyi na ndị na-echere ya ezi echiche gara, bụ nnọọ nke jupụtara n'akụkọ ọgbụgba ama banyere ọlụ ọ lụrụ maka Chineke na mmadụ, ịdị iche nyere ezinụlọ ya nakwa ịlụso ọlụ ya ike, tinyere ezigbota akpalamagwa nke ya bụ Odoziakụ Nwankwo-Ikwueto, onye eji long life wee mara oge ọ nọ ndụ. Ugbu a ka onye nta akụkọ anyị Kenechukwu Chukwudị wetara anyị akụkọ a n'uju. Okwu Chukwu ya na oge akara ụka enyimozu, Reverend Father Tobias Osigwe chetara ndị ụka na ndụ Chukwu nyere ha bụ maka ọtụtụ ihe dị iche iche, ma dọkwa ha aka na ntị ị na-ebi ndụ dịka o si kwesị, wepụ iwere obi ha niile tinye na akụnụba nke ụwa maka ije eluigwe mgbe oge lụrụ. Otu onye n'ụmụ ya, onye bụ nnukwu onye ikpe akpọrọ Senior Advocate of Nigeria, Barrister Patrick Ikpeazu, kwuru na nne ya bụ nnukwu ihe bara uru nyegara ha, ma kwukwa na ọ bụ onye ha ma nchepụ ma nyekwe ndụmọdụ nyegara ndị mmadụ nne ha ka nọ ndụ inwe ezi mmekọrịta nyegara ha na nne ha maka ha dị anọgide. Otu nwunye nwa ya bụ Barrister Chinelo Ikpeazu yana nwa ya bụ Maazị Onyedika Ikpeazu kọwara mama ha ochie dịka onye nwere ịfụnanya na-anabata mmadụ niile oge ọbụla, bụkwara onye biri ndụ kwesịrị ekwesịrị. Onye bụ Chief Judge nke Anambra State bụ Justice Onochie Anya Achebelu yana onye na-anọchibu anya Anambra Central Senatorial District na ụlọ omebe iwu Senate bụ Chief Victor Ume bụ ndị mere ka amata na ha ma mama mgbe ọ nọ ndụ, ma kwupụtakwa na ọ bụ nwaanyị nwere ezigbo obi ma bụkwara onye na-akpa mmadụ ọchị oge ọbụla, bụkwara onye zụlitere ụmụ ya na ụzọ Chineke nke ha nyere nkasi obi nyegara ezinụlọ ahụ. Onye na-anọchite anya Orumba North na ụlọ omebe iwu nke Anambra State, Honorable Emeka Afoka, yanakwa onye bụ Transition Committee Chairman nke Orumba South, Priest Sunday Uchendu, kenere Chukwu na ezigbo ndụ mama biri, nke ha kpekwara ekpere ka Chukwu nabata mkpụrụ obi ya na ndụkwa. Ịbịa mgbalụ yanakwa igba egwu na ọtụtụ egwu dị iche iche agụrụ bụ ihe pụrụ iche na oge mmemme enyimozu ahụ. Site na Amaokpala, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.